Ngwa sapụzie ya ugbu a ka ị wee gee ma kirie otu eji mere ya mmemme ịgba afọ 91 nke o mere nso nso a n'obi ya dị n'obodo Enugu. Lekwanụ mmemme Gentleman Mike Ejeaya, nwoke akụkọ n'egwu, nwoke gụrụ Omekagụ, nwoke gụrụ n'ụwa mgbede ka mma. Ọ gụkwara Jamụ mma na ndụ, ya mere ndị fụrụ ya n'anya ji jikọta aka ọnụ wee jaa ya mma na ndụ ugbu a. Ngwa lekwanụ ka nke a niile si mee.